eze mmụọ na ọgwụ ịrụ na m awa ọkụ. Are you playing? What type of playing is m this? gara be preaching enwe ndị gadara nụ. Gịnị mere? Agada ha o. ATM tie onye ọbụla na-aza ihe na onye ọbụla na-eme ihe masịrị ya. Ọgwụ nke mụnwa gwụrụ eze mmụọ. Ọ dịrọ possible. Na ọ dịrọ. Gịnị? Biko mana anyị ga-eme na anyị ga-eme. Do they use your next generation to play? Okay. Okay. Agwago m this amakpọ ya fake ya mama ka amakpọ ya nke ezigbo. Agwago m this man, but ọbụla nwụchara gị ọnụ, apụkwa binata aka na nwaanyị. Ọmụcha ọrụ ya sa, nwụcha ya sa, ị na-akpọ nwaanyị, ịkpọ ka akpọ nwaanyị aga n'elu, akpọ nwaanyị aga n'ala. Imebisi ọrụ gị kpọrọ eze mmụọ na eze mmadụ emekwa magic. Adịghị eme magic, mmadụ ka m bụkwa na.